na-eso ndị ụlọ ọrụ Nollywood ekwupụtago otu obi dị ya gbasara otu ihe na-atọzi ụtọ si wee chigharịa wee na-akụzi ilu. Gerezianụ okwu na-eso akụkọ. Onye nke na-eso ndị ụlọ ọrụ Nollywood ekwupụtago otu obi dị ya gbasara otu ihe nke na-atọbụ ụtọ si wee chigharịa wee na-akụzi ilu. Ọ na-ekwu na ya ekwetaghị ha na nke a na otu ihe na-atọbụ dịka mmanụ aṅụ si wee chigharịa wee na-atọzi dịka olugbu. Unu ụlọ anya na onyonyo m tiri ebe a, unu ga-afụ dịka ọ na-ekwupụta otu obi dị ya. Hey! What kind of world is this? Ihe na-atọ ụtọ ọ ga-aghọzi ihe dị gị ilu? Onye winere election awụsịkwa gọvanọ ọzọ? Is it acceptable? Ihe tọkọ ụtọ gọzie ihe na-elu ilu? Ihe tọkọ ụtọ a moment ago lubezie ilu the next moment. I wouldn't accept it. Ọ dị mma ọ na-ana ihe o kwuru gbasara otu ihe na-atọbụ ụtọ si wee na-akụzi ilu. Igbo ndị ọma na-ege ntị, ọ ka bụkwa na Salem TV, a sị bịa dịkwado unu na mma. Ndewonu.